Igbo ndị ọma ndewono ekelekwa m unu egbe bere ugobere oge ruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV Aba abịara gị na nke taa bụ Mọnde abalị 9 n'ọnwa 9 afọ 2024 ma bụrụkwa ihe afọ n'ala Igbo. Ọnụ bụ akụkọ nke taa bụ m Ezinne Mmadụ. Chezie ntị gị ka ị gere akụkọ ndị a n'uju. Otu jikọrọ ndị ọrụ n'ala anyị NLC n'aha mkpirisi na-ekwupụta nkwado ha nyere otu kọmitii nlekọta mmadụ 29 nke aka na-akwa ụgbọ ọchịchị steeti Abia bụ Alex Oti nakwa onye ji ahụ otu pati Labour zọọkwa onye isi ala na ntuliaka ezumezu afọ gara aga bụ Peter Obi hiwere n'ọgbakọ ndị ọnụ na-eru n'okwu nke otu pati ahụ n'izu gara aga. Nke a ka osote onye isi oche nke ngalaba na-ahụ maka ndọrọndọrọ ọchịchị nke otu jikọrọ ndị ọrụ NLC bụ ọkammụta Theophilus Ndụbụakụ mere ka amata na otu ajụjụ ọnụ ndị nta akụkọ gbara ya. O kwenyeghị n'ebubo a na-ebo n'Obi na Oti kụrụ afọ n'ala n'ime ka otu jikọrọ ndị ọrụ mara ihe a na-eme tupu eme mkpebi nke ihiwe otu kọmitii ahụ. Dịka nwa amadi ya siri kwuo, onye ọbụla bụ onye ọnụ na-eru n'okwu soro n'ihe a na-eme n'ihe metụtara mkparịta ụka nakwa nke bụ ebumnobi bụ isi bụ na a ga-achọta ogbugbo nyere ọgbaghara nke nọterela aka na-etisasị otu pati Labour. Ndị ọkwọ ụgbọala nakwa ndị njem n'isi obodo steeti Abia bụ Ụmụahịa nakwa na-aba nọ n'oke mmekpa ahụ dịka ọnụego nke mmanụ patrol bụkwanụ mmanụ eji akwa ụgbọala gbagorola ruo 1,000 naira na 250 n'Ụmụahịa ebe ọ nọ ihe dịka 1,000 naira na 300 n'Aba. Mbugo a nke kparala ndị ọkwọ ụgbọala, ndị oji ego azụ ahịa nakwa ndị njem aka ọjọọ ma butere ha obi nkoropụ. Ọnọdụ a bụkwanụ nke kpakuru njọ dịka ọdụ mmanụ patrol ndị kwanyere n'okpuru otu jikọrọ ndị na-atụ mgbere mmanụ nke mgbere ahịa mmanụ patrol bụ Ipman n'aha mkpirisi edozigharịala ọnụ ahịa nke ha na-ere mmanụ ụgbọala ka ọ dịwazie na-agbata 1,000 naira na 200 naira nakwa 1,000 naira na 250 naira. Otu onye nọ na ọdụ mmanụ ndị a bụkwanụ onye aha ya bụ Okechukwu bụ onye kọwara na mbugo nke ọnụego ahụ bụ n'ihi ihe ịma aka ndị dịka ụkọ mmanụ nke na-adịghị ahụkakwa n'ihe metụtara ngwaahịa site n'aka ndị na-ebubata ya eme ndị nwere enwe ebuli ọnụego nke ha nwere elu. Na nzaghachi, ndị ọkwọ ụgbọala ji ya na-akpata ego ebugokwala ọnụego ime njem elu. Ndị na-akwọ ụgbọala keke ụkwụ atọ ndị na-abụ ana ihe dịka 150 naira maka ebe ndị na-adịchaghị anya na-anazi ihe dịka 200 naira nakwa 300 naira n'obodo abụọ ndị a nke dị na steeti Abia. Ndị na-azụkwa ahịa ebe a na-eji mmanụ patrol arụ ọrụ ewelikwuola ọnụego nke ha na-ana maka ozi ọbụla nke ha jere ndị mmadụ ka ọ dị ugbu a. Ndị obodo Yoruba bi na steeti Abia na-enye mmasị obi ike na ha na ndị Igbo enweghị nsogbu ọbụla na-akatọ mkpụrụ okwu ahụ na-ewu na steeti Lagos megide ndị Igbo akpọrọ Igbo Must Go n'oge emere njegharị kwụsị ọchịchị ọjọọ na steeti ahụ. N'okwu ya n'Ụmụahịa ka ọ nwetachakwara mmeri nke ịbụ onye isi oche ndị obodo Yoruba na steeti Abia nke ugboro abụọ, Ọkakaide Yusuf mesiri ya ike na ihu akpụrụkpụ a dị n'etiti agbụrụ abụọ bụ nke eji na-egwu okwe ndọrọndọrọ ọchịchị ma bụrụkwa nke na-enweghị isi nakwa nke na-adịghị mkpa, na-agba ume ka edozie okwu niile
ka anyị niile biri n'udo. Ọ gara n'ihu rụtụ aka na ndị Yoruba na ndị Igbo bi nnọọ n'ịdị n'otu nakwa n'udo na steeti Abịa bụkwa n'obodo nabatara ndị Yoruba ebe ọtụtụ n'ime ha bi ugbu a na-arụ ọrụ ha. Ụfọdụ n'ime ha alụọkwala ndị nwunye nakwa di n'etiti ndị ha bịakwutere. O nyere mmasị obi ike na ndị obodo Yoruba ga-anọgide na-ekwe ka udo na-achị eze ma na-atụnye oke nke ha n'obodo a nke ha bi na ya. Ọtụtụ otu na-achụ nta mmepe na ọdịmma nke ime obodo egosipụtala oke nchegbu ha n'ọdịda nke gọọmenti steeti dị iche iche dara n'ịmalite ịkwụ ụgwọ ọnwa opekata mpe nke Naira 70 ihe karịrịla otu ọnwa ọchịchị etiti mapụchara ọkwa nke nkwado ya. Onye isi oche nke otu Amnesty International na Nigeria bụ Auwal Rafsanjani katọrọ gọọmenti steeti dịgasị iche iche maka ileghara ọdịmma ndị ọrụ ha anya, ọkachasị n'oge a nọ n'oke ihe isi ike nke ọnọdụ akụnụba nke na-echere ala Nigeria aka mgba. Ọ rụtụrụ aka na steeti ka n'ọnụọgụgụ amalitebeghị ịkwụ ụgwọ ọnwa opekata mpe ahụ nke ekwesịrị ịmalite ịkwụ n'ime ọnwa abụọ gara aga, ma gbaa ha ume ka ha eme ihe ngwa ngwa n'ihi nrụgide nke ọnọdụ akụnụba na-enwe n'ahụ ndị ọrụ bekee nakwa ụmụafọ nke Nigeria. N'ọzọ yiri ibe ya, onye isi oche nke otu na-achụ nta megide nrụrụ aka akpọrọ Suraju Olarewaju kpọtụrụ uche na ịlazụ nke ọchịchị steeti dị iche iche n'ịkwụ ụgwọ ọnwa opekata mpe n'ala abụghị na ego ahụ adịghị, kama ọ bụ na ndị gọvanọ steeti ndị a adịbeghị njikere ime otu ahụ. Ọ tụrụ aro na ndị gọvanọ họrọ ịkpachi ego steeti ha ma jiri ya na-emere mkpa ha kama iji ya bụ ego na-achọ ụzọ na-achị ezi ọchịchị na steeti ha. Gọvanọ steeti Abịa Dọkịta Alex Oti ekwuola na gọọmenti steeti a adịla njikere ịkwụchapụ ụgwọ ọnwa ndị ejikọsịrị ndị ọrụ n'ụlọ ọgwụ nkụzi ihe mahadum steeti Abịa nakwa ụlọ akwụkwọ nka na ụzụ mahadum nke dịkwa na steeti a. Onye gọvanọ mere ka amara nke a mgbe ọ na-aza ajụjụ site n'aka ndị ntaakụkọ n'Ụmụahịa, mana o mesiri ya ike na ụgwọ ndị ahụ bụ nke ọchịchị pụrụ apụ jikọsịrị. O mere ka amara na dịka ya nwere mmasị nke ịkwụchapụ ụgwọ ndị ahụ, ọ dị mkpa ka onye ọbụla ghọta na ọ bụghị ọchịchị ya ji ụgwọ ndị a. Oti jụrụ ma o ziri ezi ijide ọchịchị ya na ukwu akwa maka ụgwọ ndị a nke ọchịchị pụrụ apụ jikọsị, ebe o kwusiri ya ike na ọchịchị ya na-arụsi ọrụ ike idozi okwu gbasara ụgwọ ndị a dịka a na-enweta ego. N'ịga n'ihu n'akụkọ ọdịmma nke ndị ọrụ, gọvanọ steeti Abịa bụ Dọkịta Alex Oti amapụla ọkwa atụmatụ eji n'aka ịkpọghachi ndị na-abụghị ụmụafọ steeti a chụrụ n'ọrụ na steeti Abịa n'ime afọ 12 gara aga n'okpuru ọchịchị gọvanọ ochie bụ Theodore Orji. Gọvanọ n'oge a na-agba ya ajụjụ ọnụ kwupụtara na mkpebi nke ịkpọghachi ndị ọrụ ndị a bụ nke emere n'ihi arịrịọ niile ndị ọnọdụ a dabara bịarala bịa rịọ. Ọ kọwara ọtụtụ n'ime ndị ọrụ ndị a ka sịrị lawa steeti ha na-enweghị ihe nrite ọbụla bụkwanụ nke ruru ha nke enyere ha. Oti lebara asịrị ahụ na-efegharị na a na-aga ịchụ ọtụtụ ndị n'ọrụ na steeti a, na-akọwapụta na nke ahụ bụ akụkọ ụgha, na-eme ka o doo anya na enweghị atụmatụ ọbụla nke ịchụsị ndị ọrụ n'ọrụ ha, kama o nyere mmasị obi ike na mgbalị na-aga n'ihu ugbu a ịkwalite ọdịmma ndị ọrụ maka ha ịrụpụtakwa ọrụ nke ọma.
Obi onyeisiala ekwuola na ọ maghị ihe banyere ụgbọ mmiri ntụrụndụ ahụ nke ahụtara n'ọrụ na-efegharị ọkọlọtọ Naịjirịa n'otu obodo nọ n'ụsọ oké osimiri na mba France akpọrọ Saint-Tropez. N'otu eserese onyonyo vidiyo nke ụgbọ mmiri ahụ nke ekonyere ọkọlọtọ Naịjirịa n'ime ya n'obodo France nke ahụrụ ebe ọ nọ na-ekpori mgbe ebe ha gara ezumike bụkwanụ nke gbasara ebe niile n'akara nwudide nke kpalitere ọtụtụ ụmụ amaala ịntanetị ikwuwo ọtụtụ okwu gbasara nke a. Na nzaghachi nyere eserese onyonyo ahụ, nnukwu onye enyemaka onyeisiala Bola Tinubu na mgbasa ozi ọhụrụ nakwa ikuku Otega Ogra mere ka ihe doo anya n'akara S ya, na-ekwu na ụgbọ mmiri mkpori mgbe ahụ a na-ekwu okwu ya bụ mmadụ onwe ya, ọ bụghị ọchịchị etiti. Ogra gara n'ihu kọwaa na ọkọlọtọ ala Naịjirịa na-eji eme ihe nke onyeisiala maọbụkwanụ nke ndị agha soja ala anyị enweghị ejirimara Naịjirịa na ya. Ọ bụ naanị agwa na-acha akwụkwọ ndụ nakwa agwa nke na-acha ụcha nọ n'ọkọlọtọ nke ala Naịjirịa, enweghị ihe ọzọ nọ ya. Onye nkwuchite ọnụ onyeisiala Chief Ajuri Ngalale aghọọla onye gbara arụkwaghịm n'ọrụ ya ozugbo ugbu a. Dịka ozi nke Obi onyeisiala zipụrụ n'ụbọchị Satọde, Ngalale kwuru na ya nyefere akwụkwọ ịgba arụkwaghịm ya n'aka onye Chief of Staff nke ọchịchị etiti bụ Femi Gbajabiamila, ebe ọ kọwara na o nwere atụmatụ ịla ezumike ebighị ka ọ dị ugbu a. Onye ndụmọdụ pụrụ iche nyere onyeisiala Bola Tinubu na mgbasa ozi na ọhaneze si n'oche ya rituo dịka onyeisiala dịka onye nnọchiteanya pụrụ iche nke onyeisiala n'ọnọdụ ihu eluigwe nakwa onye isi oche nke otu kọmitii na-elekọta atụmatụ ọrụ ndị bụ anwụ. Akọwara na ya bụ ọnọdụ selitere isi bụkwanụ nke gosiri na Ajuri Ngalale bụ onye a nabatara ịgba arụkwaghịm ya, dịka akọwara na ọ chọrọ ime njem nke ịga lekọta ọnọdụ ahụike nakwa ihe ndị metụtara ezinụlọ. Osote onyeisiala n'oge gara aga Atiku Abubakar akọtọọla ọchịchị dị ugbu a n'atụmatụ ọ na-eme ibugo ụgwọ ụtụ a na-agbakwunye na ngwaahịa kpọrọ VAT site na pasentị 7.5 ọnọbụ na mbụ ruo na pasentị 10, na-akọwa nzọụkwụ ahụ dịka ụkpụrụ mmegide nakwa nke ịta mmadụ ahụhụ. N'otu ozi nke ozi bara n'akara nwudide, Atiku gosipụtara nchegbu ya banyere mbugo nke ụtụ VAT a, nke ọ kọwara na ọ kachasị bụrụ ugbu a enwekwara mbugo nke ọnụego mmanụ patrol site n'aka ụlọ ọrụ na-ahụ maka mmanụ patrol NNPCL n'aha mkpirisi. Ọ rụrụ ụka ma mkpebi ndị nke a na-eme na ọ ga-emekwu ka ọnọdụ akụnụba ala anyị nke na-achọ ịkụwa ugbu a kakwuo njọ ma mee ka oke ihe isi ike nke usoro obibi ndụ na-abakwu n'ime ọkpụkpụ nke ndị mmadụ. Atiku boro onyeisiala Bola Tinubu ebubo ya na ndị ndụmọdụ ya niile ịbụ ndị na-achọ ibogbu ụmụ obodo a nakwa ndị ogbenye n'ibu, ebe ha onwe ha hapụrụ ilebara oke mmefu ego nke ha na-emefu anya. Opekata mpe ihe ruru 1,000 ndị agha soja na mmadụ 8 agbaala arụkwaghịm site n'ọrụ agha ala anyị na Naịjirịa n'ime afọ 4 gara aga. Nke a bụ ọnụọgụgụ nke ihe ndekọ mgbasa ozi nke ịgba arụkwaghịm niile site n'afọ 2020 rutekwa afọ 2024, dịka ihe ndekọ ahụ siri kwuo. N'ime afọ 2023, ụlọ ọrụ ndị agha soja nke ala anyị kwadoro ile ezumike nke na-abụghị nke ndị soja
na-akarịghị 59 n'ọnwa Ọgọst afọ a 196 ndị agha soja gbara arụkwaghịm site n'ụlọ ọrụ ndị agha soja. N'afọ 2022 ngụkọ nke narị ndị soja 261 gbara arụkwaghịm. N'ime afọ 2021 127 gbara arụkwaghịm ebe 365 gbakwara arụkwaghịm n'ime afọ 2020. Ndị soja ndị a niile ndị gbara arụkwaghịm erube afọ ndụ nke ile ezumike maọbụkwanụ ịrụzu afọ ha kwesịrị ịrụzu n'ọrụ agha nke soja. Ụlọ ọrụ ndị soja ala Naịjirịa ekwuola na ndị agha soja nakwa ndị ọrụ ọzọ na ngalaba ahụ nwere onwe ha ịgba arụkwaghịm site n'ọrụ ma ọ bụrụla ha na ha agbasoo ụzọ ndị kwesịrị ekwesị maka nke ahụ nke nọ n'iwu na ụkpụrụ nke ije ozi achịkọtara ọnụ nke ụlọ ọrụ ahụ. Onye Dairektọ nke mmekọrịta ndị agha soja na ọhaneze Onyema Nwachukwu mere ka mara nke a n'ozi rutere ndị ntaakụkọ aka mgbe ọ na-akachapụ akụkọ ahụ nke na-agbasa ebe niile na-ebo ebubo nnukwu ọnụọgụgụ ndị agha soja bụkwanụ ndị nke gbahapụrụla ọrụ ma gbaa arụkwaghịm n'ihi oke nrụrụ aka nakwa ịda mba n'obi nke ha nwere gbasara ọrụ ndị agha. Ọ gbakwunyere na ije ozi n'ụlọ ọrụ ndị agha soja bụ n'afọ ofufo ka a na-eme ya, ọ bụghị na mmanye dịka ọ dịkwa n'ụlọ ọrụ ndị agha soja ndị ọzọ gburugburu mba ụwa nke na-enye ndị ọrụ ya ohere nke ịgba arụkwaghịm ma ọ bụrụla ha na ha esoro ụkpụrụ ndị ewepụtara maka nke ahụ dịka ha nwere onwe ha ime otu ahụ. Dịka o siri kwuo, ụlọ ọrụ ndị agha soja site n'oge ruo n'oge na-achịkọta ma wepụta aha ndị agha ndị jiri aka ha gbaa arụkwaghịm ma ọ bụ ndị asịrị lawa n'ọrụ ma hụ na ọpụpụ ha bụ n'ụzọ kwekọrọ n'iwu na ụkpụrụ nke ije ozi ndị agha soja. Ụlọ ọrụ ala anyị na-ahụ maka ihe oriri nakwa nchekwa nke mkpụrụ ọgwụ NAFDAC n'aha mkpirisi agbachiela otu ụlọ ọrụ mmepụta mmiri ọṅụṅụ akpọrọ Global Table Water na steeti Delta n'ihi ebubo nke inye aka na-emepụta ma na-ere ma na-agbasa ọkwa azụmahịa nke otu mmiri akọwara na-arụ ọrụ ebube nke nwere akara NAFDAC nke adịgboroja. Ụlọ ọrụ NAFDAC ekpughere na ụlọ ọrụ mmepụta nke mmiri ọṅụṅụ ahụ nakwa otu okwukwe nke okpukperechi akpọrọ Christ Mercyland Deliverance Ministry bụ nke onye ndu ya bụ onye amụma Jeremiah Omoto jikọrọ aka ọnụ na-emepụta ma na-ekesa ngwaahịa ahụ nke a na-edebanyeghị aha ya n'ụlọ ọrụ NAFDAC. Onye Director General nke ụlọ ọrụ NAFDAC bụ Ọkammụta Mojisola Adeyeye onye kwupụtara na onweghị otu n'ime ngwaahịa ndị ahụ nke a na-amapụ ọkwa azụmahịa ya nke gụnyere nke ihe akpọrọ mmiri ọṅụṅụ nke ọrụ ebube nwere akara bụ ezie nke si n'aka ụlọ ọrụ NAFDAC. Adeyeye dọrọ ọhaneze aka na ntị n'ụzọ siri ike ka ha zere ịbụ ndị otu okpukperechi okwukwe ahụ duhiere ndị na-ekwu n'akara soshal midia na ngwaahịa ha bụ nke gụnyere ncha ọrụ ebube na-asị na ọ ga-agwọ amụghị nwa nakwa atụghị na amụghị bụ nke ụlọ ọrụ NAFDAC kwadoro. Ọ gbakwunyere n'okwu ndị na-eduhie nke ụlọ okpukperechi ahụ na-ekwu mere ka ọtụtụ ndị mmadụ kpọtụrụ ụlọ ọrụ NAFDAC maka ịmata nke bụ eziokwu nakwa ime nnyocha. Ndị ọrụ nzirịta ozi ikuku n'ala anyị nọ n'okpuru otu nke jikọrọ ọnụ bụkwanụ ndị nke kwụrụ na nke onwe ha na nzirịta ozi ikuku nakwa ndị ọkwa ha gbagoro ga-amalite mfanye aka n'ụkwụ ozuru ala anyị ọnụ nke a na-amatabeghị mgbe ọ ga-ebi taa n'ihi nchụpụ achọpụrụ ụfọdụ ndị otu ha n'ọrụ nakwa ọnọdụ ịrụ ọrụ ndị dị ala tinyekwara ihe ndị ọzọ nke na-akpagbu ha n'obi. N'ime ndị ọrụ na-aga ime mfanye aka
aka n'ụkwụ ahụ gụnyere ndị ọrụ injinia na-agagharị agagharị, ndị injinia nzirịta ozi, ndị injinia na-elebara mkpesa ndị ahịa mere anya nakwa ndị injinia ndị ọzọ ndị ọrụ ha dị oke mkpa. Egwu dị ugbu a na ọ bụrụ na edozighị ihe n'aka ngwa ngwa, mfanye aka n'ụkwụ ahụ nwere ike ịkpaghasị usoro nzirịta ozi n'ikuku. Otu ahụ nwere okwu ha na ihe na-akarịghị ụlọ ọrụ dị 39 na-arụ ọrụ n'ala Naịjirịa, nke gụnyere ịchụ ndị otu ha mmadụ 3 site n'aka ụlọ ọrụ akpọrọ Specific Tools and Technology Limited. Otu ahụ nọrọ na mmalite nye ụbọchị 7 maka ọkwa mfanye aka n'ụkwụ ha nyere ụlọ ọrụ ndị a nke a metụtara iji lebara ọchịchị obi ha anya maọbụ ha eche aka ghọrọ mfanye aka n'ụkwụ nke a na-amaghị mgbe ọ ga-akwụsị. Opekata mpe mmadụ 48 anwụọla na steeti dị n'etiti ala anyị bụ steeti Niger ka otu ụgbọala tanka bụ mmanụ patrolu sọkọtara isi ya na otu ụgbọala lọrị ibu ndị njem nakwa ehi dịka ụlọọrụ na-ahụ maka ọdachi siri mee ka amata. Ụlọọrụ na-ahụ maka ọnọdụ gbatagbata na steeti Niger kwuru na nkụkọta isi ahụ mere mgbe o jiri ọkara gafee elekere mbụ nke ehihie ụnyaahụ bụ Sọnde, nke kpatara oke mgbawa nke kpuchiri ụgbọala abụọ a n'oke ọkụ. Onye Director General nke ụlọọrụ ahụ bụ Abdullahi Baba Ara kọwara na ndị ọrụ ya bụ ndị ezigara n'aka ngwa ngwa n'ogige ebe ọdachi ahụ mere iji mata ogo nke ihe mere n'ọha. Ọtụtụ ụgbọala ndị nọ gburugburu bụkwa ndị nke ọkụ dọrọ. N'eserese vidiyo ndị e nwetara site n'ebe ahụ njinji a jiri ngwa ngwa o mere gosiri ụgbọala abụọ ndị ahụ na ha rere pịapịa nakwa ọtụtụ ehi ndị ahụ tọgbọ n'ala nwụrụ anwụ. Otu pati All Progressive Congress na steeti Anambra ewetuola aka n'isonye na ntuliaka ọchịchị kansụl nke steeti ahụ ga-ehiodo bụkwanụ nke ga-adị n'abalị 28 nke ọnwa Septemba afọ 2024, na-ekwu na ọ na-echegbu ya n'obi na a na-aga inwe nnukwu ihe mgbagwoju anya nakwa wuruwuru na ntuliaka ahụ. Mkpọtụ uche nke iwetu aka na ntuliaka ahụ bụ nke ndịnụ na-eru n'okwu n'otu pati APC welitere n'oge ọgbakọ ndị aka ji oke n'otu pati APC nke hiriodo n'isi ụlọ ọrụ ha dị na Ọka n'ụbọchị Satọde. Otu pati ahụ gbakwunyere na o kpebiela ịga ụlọ ikpe iji maa usoro nhazi nke ntuliaka ahụ aka. Dịka otu pati ahụ mere ka amata, mkpebi ha sochiri ebubo mmetọ nke usoro kwesịrị ekwesị nke ha chere na ọ bụ ya bụ ihe na-eweda usoro ntuliaka ala bụkwanụ nke emere n'otu esi ahazi ntuliaka ahụ. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa na Enyimba TV Aba ka ị na-egere akụkọ ndị ọzọ m ji n'aka gabịara gị ngwa ngwa m lọtaghachiri nọsi ike maka na ana m alọtaghachi. Nnọọ na-eburu n'obi na ịka nọ ebe ahụ ka anyị gaa n'ihu n'akụkọ ndị nke anyị ji n'aka ka fọrọ. N'akụkọ anyị bụ isi otu jikọrọ ndị nne na nna nakwa ndị nkụzi nke ala Naịjirịa akpọrọ NAPTAN n'aha mkpirisi ekelela ọchịchị etiti maka inye nkọwa doro anya na mmachibido nke afọ ndụ ahụ amachibidoro ụmụ akwụkwọ na-etorughị etoru inweta ohere agụmakwụkwọ n'ụlọ akwụkwọ mahadum ndị enwere n'ala anyị. Osote onye isi oche nke otu NAPTAN bụ Maazị Adeolu Ogumbanjo kelere ekele a na otu ihe omume ajụjụ ọnụ nke ọ gara. Ogumbanjo kọwara na nkọwa ahụ enyere ugbu a emeela ka enweta ohere nke ahụta ihe gọọmenti bụ n'obi nakwa n'ụkpụrụ nke o ji n'aka nke o ji na-ekpochapụ nghọtahie nakwa echiche gbagọrọ agbagọ nke nọrọ na-enwe maka ya bụ ụkpụrụ iwu. Ị ga-echeta na ụlọ ọrụ minista
ministri etiti na-ahụ maka mmụta nọrọ n'ụbọchị Fraịde nye nkọwa na gọọmenti egbochighị ụmụ akwụkwọ na-erubeghị afọ 18 ile ule ngụcha ụlọ akwụkwọ sekọndịrị nke WAEC na-ahazi nakwa nke NECO. Ihe ụlọ ọrụ ministri ahụ mere bụ ịkwụsị ụmụaka na-erubeghị afọ 18 ịchọ ohere agụmakwụkwọ n'ụlọ akwụkwọ mahadum anyị ha. Ogunbajo kwuru n'otu NAPTAN nwere obi ekele na gọọmenti emeela ka ihe doo anya n'okwu a, nke o kwuru kpatarala oke ụjọ n'ebe ọtụtụ ndị nne na nna nakwa ndị na-elekọta ụmụaka nọ. Mana ka o si na-adị, Ogunbajo rịọrọ ọchịchị etiti arịrịọ ka ha weleta aka n'afọ ndụ nke ịbanye ụlọ akwụkwọ mahadum ka ọ bụrụ afọ 16 ga-abụ mbirimbi ya, dịka ọ gbakwunyere na enwere ụmụaka ndị natara onyinye pụrụ iche nke ụbụrụ isi na-aghọ nkọ na mmụta bụkwanụ ndị ọ na-agaghị ekwesị ka ejiri afọ ndụ doola ha azụ ịchụso nta nke agụmakwụkwọ nke ụlọ akwụkwọ mahadum. N'akụkọ azụmahịa, ụlọ ọrụ ndị fintech abụọ ma dịka Opay nakwa Moniepoint ga-amalite imepụwa ụtụ naira 50 n'ihe emume nzirịta ego ọbụla nke mere n'ikuku malite na Naira 10 gbagowezie n'abalị 9 nke ọnwa Septemba bụ ụbọchị Mọnde taa n'afọ 2024. Ụlọ ọrụ ndị a bụ maka ịkwụ ụgwọ kwupụtara na ụtụ ndị ahụ bụ na nrube isi nyere ụkpụrụ ntụziaka sitere n'aka ụlọ ọrụ na-ahụ maka ịkpatara gọọmenti ego akpọrọ FIRS n'aha mkpirisi. Ụlọ ọrụ Opay kwupụtara na ụtụ ahụ bụ otu ugboro nke naira 50 ka a ga na-amịpụ n'elu nzipụ ego malite na Naira 10 gbagowazie maka nke onwe onye nakwa nke akara ọba ego nke azụmahịa. N'otu aka ahụ, ụlọ ọrụ Moniepoint agwakwala ndị ahịa ha na ụtụ naira 50 ka a ga na-amịpụ n'ego niile batara abata ma ọ bụ nke pụrụ apụ malite n'abalị 9 nke ọnwa Septemba afọ 2024. Ntinye n'ọrụ nke mmịpụ ụtụ n'ego ndị si n'ikuku pụọ akpọrọ EMTL n'aha mkpirisi site n'aka gọọmenti ala anyị n'okpuru ego nke afọ 2020 enyela iwu ụtụ naira 50 n'ego niile sitere n'ikuku pụọ maọbụ bata si otu ahụ nye aka na-akwalite ịkpatara obodo a ego maka igbo mkpa ụfọdụ. Nzọụkwụ ahụ na-elegide anya na ịkpatara obodo Naijiria ego site na azụmahịa ọbụla emere n'ikuku na-ekwekọ n'ụkpụrụ ụlọ ọrụ nke FIRS. N'ikpeazụ, n'akụkọ egwuregwu bọọlụ nke Naịjirịa akpọrọ NPFL n'aha mkpirisi jiri ịma aka asatọ nke agbara na ngwụcha izu a n'ogige ndị dịgasị iche iche malite asọrọmpi. Ịma aka ndị agbara ụnyaahụ bụ Sọnde wepụtara ndị kụrụ bọọlụ n'ụlọ ha nweta mmeri dị 4 nakwa ndị nke gara na be ndị ọzọ ma tụrụ ugo lọta dị 3, ndị gbara onye lawa 2 dịka asụnyere ọkpụ goolu 18 na nkụkọta n'ime egwuregwu bọọlụ nke emere na ngwụcha izu a. Ịma aka nke na-enwetaghị ọkpụ goolu ọbụla na ya dịrị n'etiti otu egwu bọọlụ Bendel Insurance nakwa ndị nke Rivers United n'obodo Benin. N'Ụmụahịa, ndị otu egwu bọọlụ Remo Stars jiri ọkpụ goolu 2 zọzuo ya ndị otu egwu bọọlụ Abia Warriors, n'agbanyeghị na ndị otu egwu bọọlụ a onye nkụzi otu egwu bọọlụ ha anọghị ya, onye nwere ebe oku kpọrọ ya maka ọrụ nke ọ na-arụrụ n'otu egwu bọọlụ nke ala anyị bụ Super Eagles. Ndị otu egwu bọọlụ Enyimba anọgidekwala na-agwa ndị nke otu egwu bọọlụ Heartland na nwoke na ka ibe ya dịka ha jiri ọkpụ goolu 3 asatara naanị otu merie ha na mgbasu nke mbụ ha, n'agbanyeghị na otu egwu bọọlụ ndị Heartland bụ ndị jiri nnọọ ọkụ gbasuo egede nke inye goolu nke mbụ site n'aka Lawal Suraju na nkeji 54, mana obi ụtọ ha were naanị nkeji 11 dịka ndị Enyimba zaghachiri ngwa ngwa n'ọkpụ goolu 3 chara acha nke ha jiri kọcha
kpochapụ ha n'akụkụ nke onye mgbanwe bụ Ifeanyi Ihemekwele bụ onye malitere inye ọkpụ goolu nke mbụ na nkeji 65. Clinton Jafeta emezuzi okwu site n'iji ọkpụ goolu nke abụọ na nke atọ nke o nyere na nkeji 70 nakwa nkeji 73 were pịachie ya bụ ịma aka. Igbo ndị ọma ozuola ma gbachaa n'akụkọ ụwa nke taa, mana tupu apịachie m ya kpamkpam ka m chetaghachiri gị isi akụkọ ndị ahụ bụkwanụ ndị nke ghọrọ anyị akụkọ taa. Ndị ọkwọ ụgbọala na ndị njem ahụsiela anya dịka ọnụ ego mmanụ patrol eruola 1,300 naira maka 1 lita n'Ụmụahịa nakwa Aba steeti Abịa. Otu NAFTA na-ekelela ọchịchị etiti maka ime ka ihe doo anya banyere mmachibido afọ ndụ ụmụ akwụkwọ nakwa ule nke UTME. Obi onyeisiala agọọla na ọ maghị ihe ọbụla banyere ụgbọ mmiri mkpori mgbe ebu ọkọlọtọ ala Naịjirịa na mba France. Ekele m gị onye mama ka ị na ebe ahụ gee ma kirie akụkọ ụwa nke taa. Chebirikwa anyị mgbe ọzọ anyị ga-ewetara gị akụkọ ụwa. Tutu ruo mgbe ahụ, abụ m Ezinne Mmadụ na-asị gị kachi bọnụ.